N'ihi na ndụ m dị, n'ihi na a sị na nkịta nwere ndidi na-ata ọkpụkpụ anụ gbara agba. Asịkwa m na a living dog is better than dead lion. So ụtọ ka o si dị. Nna ya, anyị ekene gị. Ee, daalụ. Ee, ndị na-afụ gị na-afụkwa maka ọ jọrọ, ee, ụfọdụ n'ime ha da aghọtacha m ee ebe a na-alụ. Anyị chọọ ka ibiko ka ị kọwagodụla anyị onwe gị, wee kọwatụla anyị ihe ọma na-eme n'Ọjọrọ na ndị kwesịrị ịbịa n'Ọjọrọ na ka esi bido na ebe Ọjọrọ dị. Ee, ya bụ eze nwaanyị Ọjọrọ. Nwanne m nwoke, ọ ihe bido gboo gboo. Ọ bụrụ n'iru m ka o bidoro, ọ bụrụ n'iru nna m o bido gboo gboo. Akụgo akụkọ ya, kọtakwuo ya m chofu n'iru nna m. Nna m kọkwara m and ego iji vu ya, ọ da ata ata ozi.